nakwa ọnọdụ ime mmụọ ndị obodo ndị kansụl ime obodo Ihiala gbakọtago maka ọgbakọ ekpere otu abalị mmadụ niile sonyere na ya onwe onye ọsọrọ nsọ nke bụ n'obi ya bụ ikpe ekpere maka iweghachite udo na nchekwa na mpaghara ahụ. Ya bụ mmemme bụ nke were ọnọdụ na Ọdata Schofield na kansụl ime obodo Ihiala ka a nọkwara na ya wee chekọba ajamisa iji wee kwanyere mkpụrụ obi ndị nagoro mmụọ ugwu bụ ndị nwụrụ site na mwakpo dịgasị iche iche mere na mpaghara ahụ. Onye ụlọ anyị bụ Emmanuel Chigbata wetara akụkọ a ka ya bụ ọgbakọ ekpere si wee gaa. Mmemme bụ nke onye isi okpuru ọchịchị Ihiala bụ nke chịkọbara ya bụ Engineer Anayo Ojiako, ma ya bụ ekpere dọbatara ndị isi ụka, ndị eze ọdịnala, ndị ọrụ nchekwa, ndị ntorobịa nakwa ọtụtụ ọrụ dịgasị iche iche ya nakwa ndị bi na ya bụ obodo. Ebe nke ekpere dị ukwuu bụ abụ ekele ma gbasaa ozi nke olileanya maka ọdịmma nke obodo Ihiala. N'okwu ya ka aka na-achị steeti a bụ Gọvanọ Chukwuma Soludo, nke ọ bụ onye enyemaka ya pụrụ iche n'ọrụ nchekwa bụ Air Vice Marshal Ben Shiobi retired nọchitere, tiri ya bụ ndị Ihiala aka n'obi nakwa ọtụtụ ndị bụ ndị tụfuru ndụ ha na steeti a, ma kọwaa na gọọmenti steeti a na-agba mbọ ịfụ na ọnọdụ enweghị ezi nchekwa bụ nke emebiligara na steeti a. O mekwara ka mata na site n'iwu Homeland Security na ọnọdụ enweghị nchekwa bụ nke emebelatawo n'ịka ya bụ ụka n'iji cheta ndị ahụ igburu ka bishọp na-afụ maka Diocese Nnewi nke ụlọụka Katọlik bụ Most Reverend Jonas Benson Okoye tinyekwere bishọp enyemaka nke Olu Diocese bụ Most Reverend Thomas Obiatuegwu n'okwuchukwu kpọrọ okwu nchegharị nakwa inye aka fụ na enwere ezi ọnọdụ nchekwa na ya bụ obodo Ihiala. Site n'Ihiala, abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.